On in what this video. Meto makara shabot nke gbasara m ozi a. Ozi a Okwuru ọra Ndị Igbo ka na-esijere ozi a. Afụrụ m eje na page Paramount News the other day. Mwefebe one woman na-akọ maka encounter ya na Okwuru ọra. Maka ego Okwuru ọra bịa resiri mgbe nwa nwere problem kidney. Eventually mgbe resichara ego a, the boy gets a kidney transplant or survive her due to so many reasons, both neglect from brother-in-law or handling over Naka. Now, eventually, according to Ife, the woman Okwuru, or Sina Okwuru or na no the remaining money hospital refund, which is about 22 million. Then Okwuru end this year up 10 million. Nye brother-in-law bagadele 2 million. Then Ogwazie na the remaining money for lafo. No ya Ogwazie fans in the total ego. Kasha na lawyer to 1 or 2 person again. No problem. You got to go. Now the woman said a lot. Now, let me tell you people first before me go eventually go. It's going with zero emotion and zero sentiment. I will tell you the fact, whether you like me or you hate me for it, that is your business. I better remember I can romance here your emotion. No. Now, madam, first of all, I sympathize with you over the plight of your son. That is one. Secondly, you are very ungrateful human being. You are a very ungrateful human being. And then Ndị Igbo pucha sicharu niile pucha ha sịrị na onye isi lachacha ụdala ọzọ taa n'ọkpa ọbịakwa ka ọzọ ọzọ irezi ego nwa ya eji wee jeme transplant another stranger risk onwe wee bi ụmụaka bụ ụnọ. Amidst all the drama unfolded then, by the way, when you were stating what happened, when you got to the point where you talk about the Omwaka incident, if you could maka ife melu about the kidnapping issue Okwuru, because you were not there. You were not there. He came and he came and he did what you are supposed to do as a mother. Where is go? And at the end of the day, if I go to Okwuru na azozi we go, Edo ungrateful, madam. Edo ungrateful. And Okwuru Ndị Igbo, bika na mayo next time, all ni rezi elu mmade ego. Owe na onye eji we rezi ego ahụ nwụọ. Wole ego ahụ channel oye to another person will such need. Obro this woman kiti hinye 10 million na obro nya nwe kidney problem nwa ye nwe kidney problem and they raise specifically for the purpose of you treat a kidney problem. I can will other people will such need. I can erase ego on the canon a pipeline because I'm na some of these requests is na phone. Amanu nko sabe na phone because na people man no some go we raising that amount of money in a raise. So ana meji ato ele amanna mgbe the woman na-ekwu o send the message or even o chogoduru ko crucify ya first because of na respond to message urgently because no nya gotalu phone. He got to go entitlement mentality. Now after nwa nwuchalo enyekwa 10 million e kana acho ni ye wolu the whole 20 something million. Oh, go to Okwuru no 22 million, and then we got another 8 million. Now let me tell you, are you supposed to make it an issue? At least you should beat your chest and said, because of Okwuru, I cannot say not because of ego can want you. Yes, because of ego, because the fund was made readily available, but was misused and maltreated by your brother-in-law. Now, Okwuru will say
no show drama. If I reality, if I in the midst of people who are donating this money, which is normal, I really feel you name misuse rega. Mana upon no, but still you don't care because out of Goga Abuji, if it doesn't work it out, he may be a reputation and the image of Prora. Koya won't was a similar person now pass it through the same fate, now pass it through. Okwuru tiye ka ndị mmadụ gara ịbịazi help ọkwọnya ka iji pụta na brand Okwuru no olile ego nka rie nka na onye rere ego ọkwọnya nwa ga anwụgo na nwa ga anwụgo. It will not cost you anything to take the 10 million naira enyere, which is additional n'enu loss nwa ga gbara agba. Ịghọtago, which is additional ya wụ na-etiri gị aka n'obi. Okwuru agwagodo no yenye the whole 22 million and no another 8 million. That money should not be your issue because your interest there will kega zonwarundo. For the sake that nega has zonwarundo, kerifi no zena ego ngbaje kpota EFCC. Ka EFCC bia me investigation. Na ego mmadu ji aka bia reziri nwa. Odefa e hapụrụ echukwu. E hapụrụ echukwu. In fact, hapụrụ echukwu. You walk away. The sole reason onwere onye oya woworo or something no metu ega haka si worie nya another person nwekwara need because you understand the pain e pass it through mgbe ị na-ekwu na ego niile rụta na Dubai no nwa richard ya. You should know the pain e pass it through. Then you relate it to other parents who are passing through the same fate at the same time. But you did not only become selfish in the whole issue, you want to shut the door at so many other people who will need that assistance from Okwuru. Can the mother erase ega? You want to go? Eka asipiko erase ega for the sole purpose of treating my son. Since my son Amorose, see we look ega. Jekwanye any other people who need this help. But they go and Okwuru time or you do made the video. Can we no? Bodike. But if he came melu, actually dike. Efa Okwuru so no nye so far ye memwe. Shurano Okwuru gwono onunu na achu Okwuru mee ife mana na onye ọzọ ye it is a common mistake ihe ememme Okwuru mee nke ya dị iche because na ekwugori onu na achọ ka akwakpo onye n'ime ndị Igbo egbusicha ife niile ha ji wee de ebube aya yezu ike. Shurano Okwuru kunu gboye Okwuru help yourself help yourself any day achọrọ ga achọ afọ these people will not mourn you. You have to be selfish about yourself, both your mental health. Only raise ego, reason eji we raise ega. Ha recover kwa ega, wole ga je onye nidiri ye. Wole ga je onye nidiri ye. Look at what you pass through mgbe je raise ega. This woman kwuru no ma help because no no there. Or no there mgbe je raise ega, but ọ na-azụ ego no mgbe raise. Or no there. Ka ọ confirm na ife ngwa kwuru mgbe ijere ezi ego na-atọrọ ntọ n'eziokwu ọ sị na ọnọrọ dị ya na ọmara ife mere but ọ dị busy na-asa ego ọnọrọ ebe ereziri. Madam onye isi lachacha ụdara ọzọta n'ọkpọ bịa ka ọzọta ọzọ mbesi n'ozi ọzọ ya nwụ. Ịdụ very ungrateful iji aka na-abụ na-asa ego ahụ ego ịsụta n'afịa ọha ego ị wetara n'iwu ya na ego mmadụ bịara eziri nwa ga-anọzi ihe iwetakwa 10 million. Jekpo EFCC, Jena House of Rep, Jena Senate House, can institute a panel of inquiry into this money. A gabble against Tanafia. A shocky will put half Okwuru and Ndi Igbo. Koya won't see another person needing help and one needed. Okwuru I am Musie. Polano Okwuru Kono Powoye. Okwuru, finally, a guy for Lega. Don't give it to this woman. Yeah, Okwuru whom even the Madumelu, he won't take this woman. You want to go at the end of the day, these people need the game will aka deserve when ya. If I could Jimmy Hajuna inbox, when you negono, when you help when you negono, because he too manu buta, a child come manurie out. Mba, ha need the help our neighbor nibble. Mbaka hana to humble. Time I gotcha ha, they will rubbish you. They will not even think about tomorrow. When you think, if you made very sensitive, it has to do with people's life. You came out. Can you free your conscience? Can you not be a free conscience? Eh? Can you not be a free conscience? What is Okwuru business in your entire family affair? But he got involved. Even you are even dragging the name of Okwuru more than your brother-in-law. Are you even supposed to be interested in that money?
You are not supposed to be interested in that money. You have lost your son. What is the use of that money again? It is meant for your son's treatment. Why are you dragging that money as if no inheritance will happen, or as if no go nwa before when ifo this social media dragging on eme ndị mmadụ na-emezi anyị na-enusu common sense anyị ama na-epụta iwe ezugo nke ezugo ga mana ikwuche na-asụ onwe na pocket nke na-ekwu this ezugo. Share this video na ọwụ na-echekwa. If you can share this video. Igbo bụ Igbo ekene m unu, Igbo na njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ. This video gbasara Okwuru Ndị Igbo. Okwuru Ndị Igbo. Oh, some things ọ ga-abịa na-eme like this, I don't know how I'm going to put it, but first of all, m ga-asịgodi gị thank you for all the things ị na-emerụ Ndị Igbo anyị. Ma niile ga ya bịa for that na these days a na-call gị out in so many things. But I would like you to like sometimes itukwugo ndị lana gegodi video ndị mmadụ nọ na-ata gị. For example, this video ezugo men and for people I need help, you people have to understand that they get a million that in abule obuna madi actually ime something ezoku that na sickness kale oya kale mana oye nke olute obuna owo toshi wete ego ji we medicine Okwuru bia help ya mekata ewe contribute a huge amount of money for that thing. Oya ahụ wee wuo ịbịa zọsi Okwuru ego na abụla ego go ọbụla ego nna gị ọbụla ego nne gị nke o ji abụ nke ụmụnne gị ego ya ọzọ to asị gị ka ewere ya help kwa another person nọkwa na that same critical condition ahụ nwa gị ma nwanne gị ma nwunye gị ma di gị nọ before ya ha wuo ikwechiri na ị ga-esizi the whole money nke iji bụrụ oye eze ọya gwana m governor of owe gị ka governor of ndị total ego. Because I don't understand it. Atụrụ ego ye gị madam, then obu that na nwa gị awugo. Sorry for that. Obu her fault of Okwuru. Emansikwan that no maka na Okwuru abịalo. The money is there, just that na the baby decided to go like that. Maybe because of careless in the nurse and the doctors or something like that. Out of ego ninja out of tag ye gị 10 million out of the money. You may be 10 million, it's not 10,000, it's not 100,000. You get 10 million out of it, we will do 2 million. Ye, oye, ne help again. Then the remaining money, I see you with there out of 20 something thousand. No, I see you with the remaining money. We yell another person, you will quit chili. Oya and Jezin one, Makanankega Ugo. I'm not laughing, no, because na wage. Or maybe na chigochi, but because that's na ikweshiki ime as a mother Igbo ime here. Do you even have woman sympathy? Why are you being selfish? If Okwuru decided not to give you any of the money, or because it's not your money, no matter what, you can go to the police station. It's not your money. Okwuru si no newelu. Iye go ndi mmadụ tuta. You are privileged enough to have 10,000 out of 10 million out of it. You cannot say thank you. Isu go di kime go di bury and wagi through that money. Oka ga afford. I get you be careful in get bito wuru gi business. O get change your life. Isu lo thank you. Nothing no put online then I drag Okwuru. I will even tell Okwuru it's just like one of our brothers said. Obunichi yellow madak at the end of the day, the thing I work was like that. Take all the money out. Obu like na out of 20 million. You can as well you make go yoya 2 million. The remaining money, there are so many people. No na all the kagas na line ya up na your phone. You can use that money and start channel na their life. There's so many people that need that help. You will look out of the money. Obu ho atotalo yenka 50 million. Then obu na at the end of the day. Now oya hu you will do that 50 million grim. Will you oya on the mad na tokwa nya begu ne melu nde na atori ebele. Out of that 50 million now you can decide to give the person 5 million. This particular one I get with there we yellow oya zaka. You will do 45 with there
channel 45 ahụ ọ ga-ewe about 3 or 4 people ọ ga-save kwa life. Ajụọ ya ahụ wee gị ya gị 10 million iwu nnukwu ịpụta online so dị thank you nnukwu ịpụta online to drag Okwuluola for gịnịkwanụ na olile ego gị. You cannot even raise money for your child's treatment. Another person be help or raise the money. But unfortunately, the baby now, then if we go out of the money, is over hancha. Oh, we go. Oh, Okwuluola made that particular thing. Was it last year or something? That same thing happened. Nke Ndị Imo State atụrụ ego ejekwe atụcha ego. One of the people mama ka dị ego jekwe kidnap all the person je tolu the person atụọla ego akwa ya ahụ na-adịlọ ka eje tolu ka ife otu ndị mmadụ si eme o. Ọ bụ na Okwuluola abịa asị na Okwuluola abụla ezigbo mmadụ na eji kpọkata ya the message you received last year said that na mmadụ bịa na-asa even Lozeus have come out to complain about that same message no maka gwa melu nwanne ya ji wuo maka na ịzaghị ya maka gwa melu nwanne ya ji wuo maka na ịzaghị ya. We are all human. How many people Okwuluola na receive call? Okwuluola una drag it online. It's not doing Okwuluola. Ahụ adịghị Okwuluola. Okwuluola need the help. Otunwa she need the help. Was it not few months ago Okwuluola no na hospital just because of ndoda adoli aka agba ya ọgwụ bie landere ya. Okwuluola with diabetes nke abụkwa small diabetes nke abụkwa high one. Also diabetes Okwuluola with a lot of things na Okwuluola that he even need our help, that we even need to take him out of this country. Kamalumo weba get treat to that thing at least obugodi that na ye na eme ade to amama ga gwotagodi ebu ama no ofuka na yazi. Okwuluola need the help. Come cannot put online and be shouting I need the help nkan cause he's alive today because of the kind of help on a help on the mad. It's by God's grace. Tell me somebody known at that level of diabetes Okwuluola no or the kind of thing now Okwuluola that survived it up to today. He's alive is by God's grace. And with the cry of Ebelundi Madine Benisia nke go your own turn now to drag Okwuluola, Madam Zokwanike, and for other people that will see this video, and you find yourself in this kind of condition, God forbid we are not praying for bad thing, no, because don't drag Okwuluola. Asigi nega kitanachi ija we help other people. Accept it that way. Even pray for Okwuluola and pray for the person not chiji the money help or no blegogi. Ogum kolam no ni bondo manjemon. Imala asu isoni kotu mwasha na deshekwe imakwa na asu isona ke mesian oya drag kwa na mo ya gazeli muni ke mesian.